one again. Nothing I find. I'm on my own. My mother from my graduate. No, very. Go ahead and make a Ghana be 191. If you are kind of party, the money will keep what I have a go, Nabia. I got the name of kind of. And I have him there a camera. You are Padurani. Mana forgot me for the go up. I used to have a now I'm woman as an Arrow. Wow, each of these. I'm going to make uneducated Jews. And then going to send them when I was in. Jack, I back it. I see a your fat. I don't keep any pony. I have a cabinet now teach your friends out of my head. Oh, I'm ready to a hotel. Praise up. Much of my own. I got my own. A great Mamma of Farmer. You are such a Nabanese Tano is exciting and after fairly day. He got money for Hanina. You know, come get your then I'm still attacking. Can buy when we get no gun it's in there. Okay, and I walk on Yabo, you do you na box suka. They will sell suka. Who say they go to boat on me? So good. Carol Grigo. Okay, only. Did you say, how do you live on a party in 90? How do you live on top? Oh, yeah, you see, Oma, you saw top. I give you penny on top. My overall nature is just also agree with a sea. You when you keep this so good. I should not teach you a child. Oh, they are some Africa or the car. Car will say, oh, send them. Oh, see, oh, send them. Oh, send them. You can't so come. You can't so come. You can't get for apple. You can't do on an odd day by the bear. You can't keep for apple. Keep for ammo. You can't get them to kiss you. Keep an idea. I am going to go me. Take them up with it. Keep an answer bongo. Yenny lady sing the house race way back. What's wrong? When I know. Swana. You tirade me. And you will get the video with the oh, when I am the Lania, Mafu Badika. Can you age you a mirror? Oh, gee, a Sugoya, a Megway, Okadino, Abachagomia, such a thing and meeting. Oh, yet it has sworn me I saw. Such as you are coming to me already. More to say a guy for Macano for the mother, for the G, Archie, Mba,
ụfọdụ na-eji ede mgbe achị anaghị adị mma iji wee si nsala ede anaghị adị mma iji wee si nsala nsala bụ ji ga-eji isi nsala iji nweta ezigbo ụtọ nsala ọji ji ngwa n'imela ka anyị na-ele anụ anyị dị ka ọ na-agbawago mana oge ewebe irisia ya ka ọ gaghị ya na-asị gị na-esiri ya mgbe niile narị ihe a na-ekwu ịmụta ka esi esi ofe nsala witi anụ ọkụkọ ọ gaghị aga na-aga n'ihu ile anya iri nri mgbe i siri ya si machaa ya ọfụma n'ihe ndị anyị egosiri anyị ma isoro anyị mgbe a na-esi ya wee mụtachi ihe ndị a ị ga-enwe nsogbu ọ bụrụ na gị bụ nwoke na-afụ ihe ndị a were akwụkwọ na-edetu ya akara nọ n'igwe ebe ahụ onyonyo yi kparịa kwuo otu ihe esi were bịa ma ọ bụrụ na ọ na-amasị gị bịa kụziere anyị ma ọ sie nke ị mụtara maka orimeri dị n'Igbo hiri nne ihe a na-esi esi hiri nne ọ bụrụ na gị onwe gị chọrọ ka ị na-apụta na-esi ya bụ nri na-akụziri ndị ọzọ nke ị matara ịkpọọ n'akara ekwentị nke nọ n'ihu onyonyo nke ị na-elele ka anyị na gị wee kparịa. N'ụbọchị taa anyị nọ na nke nwanne anyị nwaanyị ọ na-afụrụ ihe ọ na-achịsiri anyị ofe nsala. Nwanne m were akwụkwọ gị na ihe edebedebe gị na-edetu ihe niile a na-ekwu idecha ị gasie ya ma mee ka anyị mara. Udo dịrị unu. Ka anyị tinye anụ n'ọkụ anyị na-asacha akwụkwọ na-ebe anyị ga-asanyekwa okporo ka o nwee ike efe ọnụ ya bụ ịchọ ịsa ya bụ okporoko tikwa ya n'unu. Mmiri anyị tinyere iji na-esi ya onye anyị na-eji ofe tinye mmiri ọ ka nnu na amadi baa n'ime anụ ahụ ọfụma ọfụma bifo ntanyezie mmiri meji wee sie anyị sazie ahịhịa dị isikwu na chọkwa ịsa ahịhịa etikwa anyị obere ya bụ ihe ọbụla mmadụ zụtara n'ahịa ịchọ ịsa ihe esi nri i were nnu wee saa ya ya bụ na nnu a dị oke mkpa n'ezinụlọ. Ụfọdụ na-emekwa ha jechi ihe batacha ịkwa aka were nnu tinye na mmiri wee kwa aka ka o wee chụsịa nja. Unu na-anụ ya nnu dị oke mkpa n'ezinụlọ. Ihe ọbụla ị chọrọ ime ị na-eri gara azụ n'ahịa bata ịchọ ịsa ya i were nnu tinye n'ime wee sachasịa ka o wee sapụsịa nja maka na ụfọdụ ka ụmụ ijiji na-anyụ ihe si nja n'ime ya ma ọ bụrụ na ịsara ọfụma isicha gị na ezinụlọ ga na-abịa ị na-enwe nsogbu mana ị were nnu wee saa ya ọ dịrị ọcha ị ga-enwe nsogbu ọbụla. Na-amụta ihe were akwụkwọ gị na ihe edebedebe gị na-edetu ihe niile na esiwe mana ihe ikpo ihe a na-egwu ihe ikpo ihe a na-egwu esiwe otu a mbụ n'ọbịa na a gịzi weta ewe a ga-eririkwa eriri sacha anyị bịazie bio mana ụfọdụ ndị mmadụ na-atụ nke ha atụ na-ekwu kama ha ibe ebe ewere aka tụbise enwere ike ịta ya otu a ọ sị na anaghị ata nke otu a maka na ikpo ya eme na nke ọmụtapụ ya atawa mana ọ sị na anaghị ata ya ata ka anyị lelewe ihe ọ na-eme. Nwere ihe ọzọ anyị eme ma ebecha nke idobe ya ejikwa nnu sakwa ya
na anụrụ m na aghọtara m na ụtazị a bụ ezigbote ọgwụ. Maka echetara mgbe nne m nọ ọ na-eme ụkwara tụọ ọ na-eje kpata ya bụ mbọbọ ụtazị wee sị ka anyị taa eji esi ofe mana ọsọ ofe nsala ka a na-eji ụtazị were esiri ya nri. Ịsachakwa ibe ya o nwere ndị m na-afụ na-eme ka nwee ụtazị esu ma ọma ya ama kezi iji n'ebe nke gị isi oyi eso wee sie nsala ọ na-ama mma ibie ya obi ọ na-ama mma mana ahịa nke ya na-adị ka ọ na-erute obere ilu mana ahịa nke mba anyị buru ụzọ were bịa na-akpọ ụzịza ị nweghị ike isu esu ma ọma ya ama. nke a na-afụta obere ose ọ na-afụ obere ose inwe ike iji sọsọ ya wee sie nri ụtọ ose apụta na nri ahụ isi na-etighị ose ọ na-afụ ose ọ bụrụ onye agha nke itinye mmiri ọkụ wee bịa tinye ya mmiri ọkụ ahụ ga-eme ka aja niile dị na-abịa wee pụọ maka ọwụwụ nwa mere ịma nke esi enye ya ọ na-ebu aja tinye ha aja tinye ya mmiri ọkụ na aja niile ahụ dị ya na-arụ apụọ azụ nkụkọrọkọ azụ ogbuna esichi onye bụ anụ mkpụrụ ịtọ ka m eji wee sichi ya bụ n'obere mmiri ya m tinyere ka banye mma ọfụma azụ ya na-atọ ezigbo ụtọ da na ezigbo mma nsala dịka ya atanyekwu ya mmiri maka mmiri ahụ eji wee si anọ ya ga-ezu ke ya na-emere ebe a nwanne m nwaanyị ego m niile tetacha m taa ofe ofe a m na-esi taa gị na-esi ọkwa ofe nsala anụ ọkụkọ ka m jikwa wee chukwu abịa ma mgbụ ma okporoko adịghị na ihe tikwu na chere ka njụ ajụjụ ọkwa gị nwa bụ onye siri anya ụkwa mbọsị nwanne m nwaanyị na ya bụ na ezinụlọ ụlọ m riri anyị na-esikpata mmeri wee mara anyị ịfụrụ ka ịra nna ụna hụrụ ihe na-eme ebe ahụ amaghị m na onye a na nwanne mana agara mbe ya ụbọchị a o sie ụkwa ama m na ụlọ fụrụ ya n'izuụka gara aga n'izuụka ọ bụrụ nwanne ya nwaanyị ka m dajere be o wee na-esi ofe nsala ama m na ụlọ na-amụta ihe na ya bụ ihe ịnakọta ngwa detụgodo ire nwedebe ihe bara ya n'oru ihe ebu m ụzọ detu ọkwa m nwa bịa nne ihe nke a bụ ga-aba ya ọfụma suru otu ọgọmadị dị ama otu na-amụta nke m na onye eri ha nne a Chineke gbakwara ebe mbịa mma anọzi na ọrie nke a nke a nke esuru esu nke a nke esuru esu na ji ka eji were mee ịnụkwa onye akụnye abụ na ọjị ka eji eme ori ya bi ka ọ makakwa Igbo ndị ọma na-elele anya anụ m agwa ụnụ ihe ọbụla ị na-eme mgbe ọbụla ị na-esi nsala ahịa etinye ya mmanụ nri ndị oyibo na-akpọ ya white soup ofe ọcha nnanụ ndị oyibo na-akpọ ya white soup ndị Igbo na-akpọ ya ofe nsala nke anyị na-esi nke eji anụ ọkụkọ were na-esi nwaanyị mụrụ nwa na-eri ya onye ọbụla na-eri ya ịga ebe a na-ere ya ọ na-adịkwa ọnụ ebe ọ na-akacha ụtọ ọfụma bụ azụ ndụ na anụ ọkụkọ ebe a ka ọ na-adị ezigbo mmeri nke taa ada nke afụkwa na ihe ya na-esiziri di gị nke afụkwa na nkọ azụ kpọrọ nkọ ya bechakwu na ite ya be ihe esiriri ya wite azụ kpọrọ nkụ mpịtụkọ ya na-etinye nnanụ isi ofe nsala ihe etinyana ya azụ kpọrọ nkụ tinye anụ ọkụkọ ma ọ bụrụ na ego gị ruru ọ iwere azụ friji nke ndị oyibo na-akpọ friji azụ mmiri ọ iwere anụ ma nke ewu nke ọbụla ị chọrọ ọ bụrụ na ị chọrọ o nwere ihe ọzọ ya eji ọ bụrụ na ejighị anụ
were sinye nwee ike iji sọsọ azụ kpọnkụ wee sie ofe nsala. O si na osi mmasị gị. O si na oti onu. Ole aka ha onye maka si ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di. Sọsọ nke a ị na-anụ ya wee sie nsala. Ọ bụghị iwu na-etinye ha ọkụkọ. Ị na-anụ nke a ga-eji esie nsala. Nke a bụ sọ azụ Igbo. Adaka nne negoro ndị na-ele anyị. Ọ bụghị iwu na ị ga-ewere anụ ọkụkọ dịka anyị si esi. Ọ bụrụ na ole ọbụla aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ bụrụ na di gị chọrọ iri ofe nsala mana o jiri ego anụ ọkụkọ, were azụ nwa ịkpọnkwa, were azụ aja azụ mechakọlọrọ enye siele ofe nsala dịka esi wee kụziri gị ebe a ka o nwee ike wee rie nri. Ịsụrụ ụtara ji ma o mere garị ma o mere akpụ ma o mere semo nke ọbụla ihe kwara akwọ wee mee gịnị wee mekọlọrọ wee rie nri. Sa anyị ga-echeta nwa obere oge ka ọrụ niile agbarịcha. Echeta obere oge ka ọrịa otiri were gbarie ka ọsụ asụ. Mmadụ azụ kpọnkụ ka atọ ya. Ọ dịpụdị azụ. Atachikwala ya Ọ dịpụdị azụ nne m ji agwa abacha. Nne. Ọ sị na nne ya kụziri ya ka esi agwa abacha. Ọ dị ụdị azụ ka nne m kụziri m mgbe ọzọ anyị ga-akpọ ya bịa kụziere anyị ka esi agwa abacha. Azụ gịnị? Kpọrọ nkụ. Nne gị kụziri gị ezigbote ihe. Nne m bụ onye ezigbo onye Igbo kara aka. Nsala anaghị arọ oke nnukwu. Ọ naghị arọ, ọ na-abụ sara ya ka eji wee na-akpọ ya nsala. Ihe a wụ ụzịza gwara ọzụza. Na-etinye nwa obere obere ka ọ ghara ịnwe ya. Nke a wụ ose Nsụka nke ndụ ya. Ka na-acha odo odo. Ekpo ihe nke ada ọnụ. Ga-ama bịara biko. Gwa ka anyị ma ka o siri esi wee ihe mere ọ na-eme anyị sie anyị edetu n'ire ka anyị ghara itinye ihe ọbụla, ghara itinye ose ọṅa, itinye nnu ọṅa. Onye ọbụla na-esi nri ga na-edetu ya n'ire wee mara ka ọ dị. ka anyị ya nke akwara akwọ ya nke a na-akpọ ịsha ịkpọrọ ihe a azụ kpọnkụ. ofe nke a bụla ngwere ngwere mejide ya ọmadụ nọ n'ofe ahụ nja ndị Igbo na-ene m anya n'ofe a ọ bụ na ine anya n'ihe ji si ofe a nna ịhụrụ ihe juru n'ime ofe nsala. Asịkwa gị ka nke gị dị otu ahụ otu ọbụla aka ha nwaanyị dịka m siri kwu na mbụ. Adaka ihe a na-akpọ nke anyị na ogiri Igbo. Ogiri Igbo Ọ na-enye ya ụtọ dị egwu. Magi ndị Igbo nke ndị Igbo na-akpọ magi. Ya ha etinye ka ọ ṅaa ya aṅa. Ana m mgbe anyị dị n'obere o nwere egwu a na-asị ofe a na-asị ọ bụrụ na ogiri adị mmeri ịgbarie ya agbarie ka ị ghara o nwere nke a na-akpọ afụrụ akpị ka ọ na-agba nata ọrụ ubi agba ya witi ogiri ya witi ayịya. Ndele ka anyị na-akpọ ya. Ndị mụ na-akpọ ya ndele. Ndele Ndị be anyị na-akpọkwa ya afụrụ akpị na-akpọkwa ya ndele. I werezie akpụ wee lobezie wee nyụọ ya anya. Wee nyụọ ya anya o. Ofe nke a mechekọpụta ahịhịa nke ị na-achata ya ọfụma ka ghara inwe nke fọrọ na ya. Onye na-eme ihe a ihe nwayọọ chefu n'ọnụ gbasa aka nke hụ ihe ogidi na-eme n'ofe a. ihe ị na-enye m tụnye n'aka tụnye n'aka ị na-ebudo efere wee kiri m ka Ọ na-enu ihe erigide nne taa agba ọsọ. Ụtọ ogiri nyere ya. gbam O chenjiri ya ụtọ. o chenjiri ụtọ. Ndị Igbo nwere nri o. Ị na-achọ ịkọwa na ndị oyibo ma etu esi esi ụdị mba Ihe ọnga ndị oyibo na-akpọ ya ọnga. esichi onye bụ anụ mkpụrụ ịtọ Ka m eji wee sichi ya bụ ka ọ nwee ike ekwu n'obere mmiri a m tinyere ya ka nnu baa ya mma ọfụma. esichi onye bụ anụ mkpụrụ ịtọ Ka m eji wee sichi ya bụ ka ọ nwee ike ekwu n'obere mmiri a m tinyere ya ka nnu na magi ahụ baa ya mma ọfụma. Ofe ego ihe akwụkwọ ụzịza mgbede na ihe niile ebuzi mbanye ihe niile nwere mbanye ha ncha na-abanye n'ime ofe nke a ebe o ji asọgbu m ya sọgbu onye siri ya. Ọ ya mụ matawo nwanne m nwaanyị
uze onye sikwara ya echi. Anyị esikwara anyị ụbọchị echi ọ bụrụ ofe nsala anyị esiri anyị mana anyị esi ụdị ụlọ ndị mụ na ha nọ o ji n'ogiri oyibo were sichuo anụ ama m na oye tikwa ogiri oyibo ọzọ nke anyị jiri sichuo anụ ọ dị ka ihe niile eghego ka ọ sụtụkwuo ka ogechago ihe ọzọ fọrọ na otu anyị sichara oghe anyị arachaba ka o nwere ihe eji ya nri akpụ ma nke ọbụla nri ọbụla ma garị osise ma nke osise na anyị esizi mmiri ọkụ wee sie osise igbo ndị ọma na-elele anyị n'oge erimeri ụnụ hụrụ ya n'oge erimeri ka ọ bụ anyị na-esi anya na-eri na-aracha ana m agwa gị onwe gị onye nọ na-elele m n'onyonyo a o nwere igwe eji enweta anyị ịkpọ n'ekwentị n'ihu onyonyo ahụ ị ga-afụ akara nọ ebe ahụ ị ga-eji wee kpọọ n'ekwentị ọ bụrụ na ị chọrọ ka ị bịa kụziere anyị ka esi esi dịka ụmụnne anyị kụziri anyị onye kụziri ụkwa onye ofe nsara na onye nke ga-abịa n'izuụka gara aga ọ bụrụ na ị chọrọ ka ị pụta metụrụ anyị nwanne anyị nwaanyị siri ụkwa ihe juru ya n'ahụ a na-esi esi ka ahụ a zụrụ ya n'ala Igbo zụọ ya ọfụma a zụchara ya mbụ nne ya wee zụkwa ya na gịnị ketri skuul ihe ndị oyibo na-akpọ ya bi ihe ọbụla ị chọrọ ịmụta ọ ga na-apụta na-akụziri anya isi n'aka ya wee na-amụta ụfọdụ ihe maka ụfọdụ ụmụ nwaanyị amara esi ofe nsala ụfọdụ ụmụ nwaanyị amaghị esi ụkwa ihe ndị anyị esi anyị na-akụziri gị na-elele ya iwere akwụkwọ iwere ihe edemede ị na-edetu anọnya mee na ụfọdụ ụmụ nwoke na-apụ n'ilo maka ọ bụ na gị bụ nwaanyị na-esiri dị gị ezigbo nri ụdị ya isiri n'ebe a ọ bataricha ya ọrahụ o chetakwana ya ọ na-agbata ụlọ ọ gaghị na-eje na nke mmakaro so ndị Igbo be nne mama Virginia mama onya ọ ga na-agbalata mana ka anyị chere mgbe anyị ese ya bụ semo ma ọ tara akpụ anyị ncha niile wee soro mee gịnị garie ya Igbo bụ Igbo na-elere anyị esichago onye bụ ofe nsara anụ ọkụkọ anyị nọziri ka anyị rie ya erie n'oge eriberi soro anyị iwere ya bụ ihe gị onye na-elele ngwa buru obere na-ana m atọ ana m afụta ka m na-eri ndị a ọ na-adị m ka ya si na onwe onye kpọrọ gị bịa siere ya ya bụ nri na-eyi aga sie anyị na-esi ma ndị agbamakwụkwọ ma ndị ịgba nkwụ ma ndị mmemme ọbụla ọbụla ekpere anyị ga-esi ihe ọbụla a na-esi n'ite anyị wee atacha agwụ afụ nkwelu na anụ na ya ndị be anyị ọ na-esi ihe ọbụla esi ka esie ụdị ọbụla wee chọrọ ịgba akwụkwọ ịkpọọ ya ọ ya esiri gị nri ị na-emepe ụlọ ịkpọọ ya ọ ya esiri gị nri ị na-ekupụta nwa ịkpọọ ya ọ ya esiri gị nri na-ekekwana afa gị ihe eji mara gị afọ restaurant bụ mama Amarachi restaurant ebe m na-esi ndị na People's Bus Stop opposite to Suwemi Hall nọmba ekwentị m bụ 080607024 mgbe ọbụla ị chọrọ anyị kpọtara anyị ebe ahụ anyị nwere a sị na-ezukọ ka ahụ eri ude na akọtụ ohe bịa anyị ezukọ bụ ya bụ ndị ka a na-eri ofe ọcha nwaanyị mụrụ nwa na-erikwa ụdị ofe a nwunye nwa nwa ọfụ oriakụ mụpụrụ tipụ nwa a na-ahụ na aka esi wee jee wee sie ya bụ ofe nsara wee sụ ụtara akpụ wee pụtakwa were na-erikwa eri ana m asị gị onwe gị onye na-elele anyị n'onyonyo bịa ka isoro wee tara anya bụ anụ ọgụ soro riri nri ịchọ ka ị na-apụta n'oge erimeri o nwere akara eji enweta ihe nke nọ n'ihe onyonyo ahụ i were ya wee kpọọ n'ekwentị ka anyị na gị wee karịa otu ihe esi were na-abịa soro na-eri eri ọ na-abịa soro na-esi esi mana onye mụ na ya siri nri n'ụbọchị taa ọ kọwala onwe ya nwanne m nwaanyị nke nọkwa n'akụkụ ya ga-akọwakwa onwe ya nwunne m ka anyị mara nwanne anyị nwoke nke na-ata ọkpụkpọ
anyị kwesịrị inye nkịta ndebe anyị ọ ka nne si wee dị ka m si kwuo maka ụdị ndị anyị na-eri na-ekwu okwu ọtụgide oge na-abịrị afọ mbụ Uchechukwu etu a nke o si wee ha n'ọnụ ife anyị na-eri ebe a bụ ofe ọcha ji anụ ọkụkọ wee si. A na-eribu ofe ọcha mana eribe nke eji anụ ọkụkọ wee si. Nke na-eri ọ na-eji anụ ewu ma anụ nchi ma anụ ihe ọhịa ọgwụ na ọgwụ esi, mana nke a bụ anụ ọkụkọ eji wee sie nke a wee na-atọ na-aba n'ụbụrụ ka ntị wee gwa unu ezukọ ọka ihe eri ụda atọtuo ngịga a na-ezukọ ndebe anyị ọ na-anụ nanụ ihe kwuru ofe a ọ bụrụ na unu buso were na ọnụ n'elu tebụl nke a wee sị anyị wee lekọta nri ya ama na isi ezigbo nri dị mma kachiponi anyị bụ ọnụ chi n'oge anyị agwụgwọ Kpakpando.